ndị ụlọọrụ Anambra Broadcasting Service ABS bụ nnọọ ndị nke sonyegoro onye isi ụlọọrụ ha bụ Sachido Obidiegwu wee merube emume ụbọchị ncheta n'ọgbago afọ 60 ya ebe ha chịkọbara ya nnọọ mmemme nke ọmaghị na ọ ga-ewere ọnọdụ. Sachido bụ onye nke ọ tụzi n'anya ka ọ na-abịa ọrụ na ụtụtụ ụnyaahụ wee hụ na ndị ọrụ dum n'ụlọọrụ ABS haziri ya nnọọ mmemme iji wee soro ya ṅụrịa na ya bụ oke ụbọchị ya. Ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Sachido onye jupụtara na aṅụrị na egwu nke a na-agụlụ ya na-etukwu ya afa bụ agụji ogene nke eji wee mara ya bụ onye pụtara wee gbaa egwu n'igosipụta ngọzi Chineke na ezi ahụike o nyere ya ka ọ gbara afọ 60 ka ọ na-ekwu okwu tupu awa ya bụ achịcha bekee ebutere. Onye deputy director nke program department nakwa onye ama ama na-agbasa ozi nta akụkọ bụ Comrade Roy Ekwunife kenere Chineke maka ịgọzi Sachido n'ogologo ndụ ma kwe nkwa na ndị ọrụ ABS bụ ndị ga na-akwado ya na iji mee ka ọrụ na-aga n'iru. N'akụkụ ya ka onye director nke News and Current Affairs Department bụ Odoziakụ Judy Jeff Nwabueze kwuru na mmasị Sachido nwere n'idu uchu n'ọrụ nakwa ebube ya bụ nke mere o ji wee bịa ya nso kemgbe afọ 50 ha ji wee bụrụ ọyị ma kwe ya nkwa na ọ ga-ejisi ike ịkwado ya. Ọ kpekwara ekpere ka Chineke na-agọzi ya mgbe ọbụla nakwa ezinụlọ ya. Na nzaghachi ya ka onye isi ABS kenere ndị ọrụ ya n'inye okwu dị iche iche n'ụbọchị a mụrụ ya ma kwuo na afọ 60 ọ gbara na uchu ya bụ iji wee na-agbaghara ndị ọbụla ma nabata ịhụnanya na iji mejupụta okwu Gọvanọ Chukwuma Soludo n'ime ka ụlọọrụ ABS bụrụ ejiamaatụ. Anọkwa na ya bụ oge ahụ onye ama ama na-agụ egwu oyibo kpọrọ saxophonist bụ Makana Maxi Ụzọatụ bụ onye nke gụrụ ezigbo egwu nke melitere ya bụ ụbọchị ahụ.